Igbo bụ Igbo ekene m ndị soro na mokoti ekene m nke echi ya zere mụ na nnukwute nwanne anyị nwoke n'ebe a biko gwana ya afa m bụ Chief Emeka Okoli. Chief ekene m gị Igbo ne abụ m onye Imo steeti n'Ide Atọ North Local Government. ewo iwe chiche agụ na asaa mmiri na asaa wee bịa n'Enugu ọkọ dị mma ka a na-eme. Enwekwe ndị be anyị na-echi ebe a jebe obodo oyibo jebe mba dị iche iche eji achọta ihe afọ na-eri. ezo ekene m gị afọ ole ka ị gbagoro na alụmdi na gị n'ụlọ gị? Agbana m 14 years na ekene m gị ọkwa 14 ewu ekene m gị biko gịnị bụ ihe ahụ ọ na-agụ nwunye gị na-eme ịkpata ọrụ gị ka ịfụkwa na o mekwa nne ihe a obi a na-atọ gị kpọrọ na gịnị bụ ife ahụ? nke izugbo mbata ha n'afịa wede m anya n'iru ọfụka iru m dị ọsọ m daa dị na tata okwu asụkwara msị ya na o kwesịkwara ọsọ mgbe n'iru m adịghị bright sịrị iru m dịkwa bright na o kwesịrị ọgbapụta etinye ndị m ji asa arụ m na-asazi arụ na-apụta ọ na-emekọ ihe m ga-eji were ihe m ga-etinye n'afọ ya bụ ihe ọ na-abụ na-eme obi a na-adị m mma. Ekene m gị ọ gịnị bụ ihe ahụ ịfụcha n'ebe ọ nọ n'omume ya iji si ebe a ka ị ga-egwue ka ngwa ilo n'ụọ ya ka ị ya anụ gịnị bụ ife afọ? Ihe mere na bụ mgbe anyị ka na-agba ichekwa mmadụ bụ egwu ọ na-abụ ọbịakwa nna nke m o nwere ofe osichara m ofe otu a ọkacha ofe ọgbọnọ otu ihe onunu echicha ya otu a nricha ya m sị mbakwana m agaghị ahafụkwa onye nke a na aga m akpọkọta ya nso ya na stuu akwụ ọ na stuu ndị be anya na-eji. Ekene m gị gịnị bụ ihe ọ ga-eme kịta obi agbawa gị? Na anyị mara ihe dị na ije di na nwunye onwe onye ga-asị na anọgide na agaghị ese a ga-ese n'isi esetụ nke mmadụ wee bụrụ mmadụ nke mgbe ọ ga-abụ anọgide ka nwaanyị egosikwa na ya bụ nwaanyị sometimes ebe nsị ya dekwa ụmụaka ma na ya etinye ha ihe o nwere ike enwe ihe ọ ga-abụ tie ha mụọ na onwe m agaghị m adị hapi mba mbụ oge agaghị na onwe ya gomekwa iwe mbakwa mba kwurukwedo a nakwa azụ nwoke n'ezinụlọ. Ekene m gị ị na-anya n'ezinụlọ kịta a na-enwe ọtụtụ esemokwu dị iche iche n'ezinụlọ kedu ọ na-esi n'aka anyị gịnị bụ ihe a na-ebute ya bụ esemokwu? Nke izugbo enwekwara mgbe ọ na-esi nwaanyị n'aka nwee mgbe ọ na-esi nwoke n'aka enwekebe ihe ebe obe esiri sometimes nwaanyị amaghị ọrụ ya n'ezinụlọ o nwere ike o mezie nwunye ya ọma nna erespectizi ya o mezie na di ya ma nna akwaziri ugwu ụtọ ọma ha ọrụ ya na ezinụlọ so onye na-ebutebe esemokwu. Ebe nwoke nke nwoke nọ ndị nwoke otete ọmanye ebe a na-aṅụ nkwụ enwere ike 11-12 sometimes ọ na-abata mgbe ahụ nwunye ya amanizi hapi ọ ya bụ esemokwu ebido amani na-ewetazi ego eji gaa na iri n'ime ezinụlọ ọ bụrụzie na-amasị ka ọ na-eji emezi akaụntụ esemokwu ebidozie. Ekene m gị kedu okwu ndụmọdụ ị ga-enye ndị na-anụbeghị di na ndị na-anụbeghị nwaanyị ụjọ na-atụ maka na esemokwu ya na-enwe n'ezinụlọ kedu okwu ndụmọdụ ya agwa ha? Biko ndị na-anụbeghị ma nwoke ma nwaanyị
enwe ihe dị n'ime ya obi si onye ọbụla ike n'ihi na mgbe ọbụla mmadụ ruru oge ịnụ nwaanyị alisi ọ ga-enwe ndidi iji wee nụọ nwaanyị a enweghị ihe egwu dị n'ime ya bata onye na-anụbeghị ga-anụ batago nwaanyị na-anụbekwana di ga-anụkwa batago onye atụ na-egwu enweghị ihe dị n'ime ya nke ọma na-tapụtakwara a ga-enwekwa iwu nsi ga-edozie ya mana nne nke nwaanyị anọ na ya nne nke nwoke anọ na otu akwadokwa nke nwa ọ na-emezikwa n'ime onwe unu afọ mbụ nwaada Onye anyị na nzute mọmị anyị na-ebata ka m bụ Nnenna ọjọọ ekele igbo ebe amụolit ogene une m nde ekele ị na-anya n'ezinụlọ dị iche iche a na-enwe ọtụtụ esemokwu dị iche n'ezinụlọ kedu ọ dị Igbo na-esi n'aka ọ n'aka nwoke ọ n'aka nwaanyị mgbe ụfọdụkwa ọ na-esikwa n'aka nwaanyị one side mana o nwere ka ọ ga-esi dị sikwa na ọ na-esi n'aka nwoke yatago ekele ama m n'enugote kwesịrị ịdị ya ahụ mana gịnị bụ ya ọ ga-abụ ọ gaghị na-eme ụbịa na-atọ gị ụtọ ụbịa na-adịghị nwanne m nwoke onye a ga-etinye azụ n'ọnụ ọ bụfụtasị na okwute karịa mma mgbe nwoke maara responsibility ya esemokwu ọ na-adị n'ezinụlọ ụgwọ akwụkwọ ụmụaka ịmarị na ị ga-akwụ ya ụgwọ ụlọ ịmarị na ị ga-akwụ ya ụfọdụ ihe dị aṅa ịmarị na ị ga-eme ya na ọ bụrụ akpara akwụkwọ ọrụ gbuo ụmụ nwaanyị n'isi ibugide ịchụghọ ya one side chọọ wee ekele gị gịnị bụ ya ọga gị na-eme iji wee kwetị ya ọ bịara asịrị gị ọ bụ na o nwere ihe o ji ọ na-eme obi na-atọ gị ụtọ n'iresi mba alaike nwoke ahụrụ m ya n'anya nwunye ya gị gịnị bụ ya maka na ka m si eme bụ ka o si eme egbo ọ onye ṅụrụ mmanya ma ọ bụ onye ṅụrụ ihe yatago ị mara adị uti na-aṅụ mmanya so nwee fọdụ ka ọdụ m sị na ọ ga-adabara anyị ekele gị ndụmọdụ ị ga-enye ndị ise ngọ na-anụbeghị ụjọ na-atụ maka na ha fụgo na esemokwu ka asị na ha ma nụzi ụjọ na-atụ ha kedu okwu ndụmọdụ ya agwa onwekwa okwu ndụmọdụ ọzọ m ga-ekwu na abụrụ na ọ ka mma na ịbanye buwe ihe aha anyị na-ewu danụkwa na ịnọrọ na be nna gị ọchịcha ga-abụ gị anụ mmiri ngwere ga-abụ gị ọnụ mmiri oke ga-abụ gị ọnụ mmiri mana o nwere oche ndo chedoro gị o nwere onye ama ngwa gị okwu eri ha so idiwe otu mma gị si wee diwe o nwere ihe ọzọ ihe ọkwa 4 years mo ekele m ebe anyị tụrụ na mokpeti afọ mbụ nwaada Onye Good.